biko eweniwe biko eweniwe oge na cross road mgbe Ọlụọma Chukwu lụrụ dịka a na-agụ n'egwu Ọlụọma Chukwu lụrụ ga-eju gị anya mgbe Ọlụọma Chukwu lụrụ n'azụ gị and o juru m anya ya mere m ji run after you biko enwere m ike inwe access to your access bank access to your access bank nna biko iwe wena gị maka na nwaanyị pụtara na mkpụkụ nwere size ị ga-aga chọrọ size gị zo ị chọrọ have access to my access bank nna ka m agwa gị mụ na gị enweghị mmekọ number 1 ị nwere moto iji ụkwụ na-aga so na-elegodo gị anya ihe iyi na ahụ dịka ihe eji echọta na ọkịrị ka ndị bendan seleta gị ebe ịchụ m legodo ka shet gị dịka akwa rekasịrị rekasị biko mụ na gị abụrụ size jee chọọ ndị bụ size Nnesi, don't judge the book by its cover. Just give me opportunity ka m gbanyere gị film ịghọtago ọ bụrụkwanụ ka onye ra na-eme kama na ọ bụ ife dị gị na-akpa bụ ife na-ekwu ịghọtago just don't look down on me because ka look down on me nwere ike gị miss your luck. Okay, book nke the cover is not enticing so I'm judging it by its book. Sorry. Nah. Nnesi a sị na ọwa onye bụ igu ka ewu na-eso ịbụ igu ọhịa mere m ji eso gị ụta akị m na-eti ka m tinye gị akị gị ata don't judge the book by its cover ezuru m ka emee ọ bụ ego bụ mma nwoke onye bụ ego adịkwa na-eme mkpọtụ ịghọtago achọrọ m ka just butuo ana ka m kọwara gị onye mbụ aga m abara gị uru see money is the only language I speak. And money is the only language I understand. That is it. Yes, so where is the money? You see, we have the same language. I speak, you understand. I speak, you understand. You know what? Ebomonko. Let me see. Ebomonko. Forget about what I'm wearing. Onye gbo ta adukwa na etinye aka na akpa ịghọta. Seeing is believing. Oh yeah, wait. Ka m gbanyere gị ofe. Ka m gwa gị na ọ bụrụ na odogwu na-epe mpe. Ịghọtago? Leya, ina afia na. Ifugie asa afu dị mkpa ana isi ego. Ebu m ka izu ọgụ bụ ọgwụ. Otu a ka ọ pakịrị ebe a. Just take a look. Nyanya. You see? Yeah. So ife niile zuru ka eme. Ọ bụrụ ha na n'ikwote n'ife otukwu. Agbanyelu ngị film. Iribe ka eze. Igolibe. Ka ijikọ na nọọsịs na-eme m ka mbezi ụmụazị na-eme ka akwụkwọ ụzọ ọrụ. Why na aga mo ge bai jelu ịghọtago taa igbugo m this last line you take na by now akara ịmaga ebe anyị jeju ebe I like it ị na-aghọta ya na I know maybe my men of it up anyị akwụna anwụ na-akọ anyị na-ayi ala I just somewhere ana m eme ife ụmụaka let's go and look for a place ana m eme ife ụmụaka ana m agbanye film abụ m onye film mma agbanyelu gị film taa hey hey! Hey! I die here. Oh yeah. Now, it was a good thing. Even I'm an angry number when you fell. It was a good thing. If you don't go to me about Tawaga, man, you mean him. I put so kada. I just somewhere the cool. Go to why. HM nigga put a call through. Maybe one of the drivers about borrowed like I told you, you know, they come to go number. Imana emewasi akara emefe yofe. Just kaiji nwayo. Ani eji nwayo alacha ofe di oko. Kwela ghọta. Just pagodu cool. Aruzie ka nkowa ko yiwo nsugbe. Ka ịmata onye gị na ya na ebe a. Abum too much money man. Money man oyi ha na too money. Oyi he mbụ. Oh yeah. Ji nwayo takere small. Ka kwụsị bike. Money man. Hey.